ndụmọdụ kwuru ndụmọdụ dị iche iche ma ndị nne ma ndị nna anyị na nne o nwere ihe a na-akpọ bekee na-akpọ ya safety tips ịma na ụmụaka ndị ụfọdụ ụtụtụ ha agawa ụlọ akwụkwọ iji nwee kpakọọ nne m mụtara nna m ndị ụfọ anyị laa ụlọ mgbe nna m buru m anyị laa ụlọ anyị na-akwado ịlaghachi ọ naghị abụ onwe ya mbụ nne m mụtara nna m ma nnukwu m ọ na-agbagharị ga-akwanụ ga-arụọ ihe ị chọrọ ịrụ ọ baa aba ọ pụta apụta ọ na-akatazi ya asị nwa ya nwoke ya bụ nna m bịa ka unu lawa ka mmekọ na mkpụrụ obi m ọnụ mkpụrụ obi gị gbasaburu agbasa ị ghọtala ọ bụrụ ya n'ihi na ụmụaka bịa nọjuo n'oge ezumike a ndị ụfọ ọ dịka gasị na obi onye ọwụ na-amị agbalahụ ya agbalahụ ịgbapụ ọkachasị ndị nwere obi ọkụ ọrụ ndị nne ndị biko onye na-apịara ụtalị ana m asị onye esi n'ebe apịa maka na ị ga na ebe ya apịa merụọ nwatakịrị ahụ biko nwayọ ịpịada ịtalị ọwụ sef ndị ụfọ anụ ma gbọja ha ịgbọja ahụ ma ọ nwere otu ị ga-esi agbọ mejọ ahụ ụjọ ụmụaka ọka ha mma na ịpịara ha ịtalị iche ofe ọrụ nye onye ahụ na ị mere ihe a dịrọ mma ngwa gịnwa ga-eme nka gịnwa nwee ificha ụlọ taa ma ọ bụ graụnd ya bekee na-akpọ ya graụnd si ya na ọ gaghị esi n'ime ụlọ ya apụ ya gụwa ọ ga-agụ akwụkwọ n'otu agụchaa ya ọ ga-anọ awa abụọ ma ọ bụ atọ onye wụrụ mmiri n'ala biko fichaa ya ka ọ hapụ isi ebe ahụ daa ma onye ọzọ daa merụọ ahụ ma onye fụ ka ọkụ na-eme ka ọ na-esheki esheki na-aspaki biko gbanyụsị ihe niile nwee ndidi maka na ha na-awọchị ihe ahụ maka na wọchị a na-emegoro ha ejisi ike tinye anya ọ naghị ekwe ha odidi onweghị onye obi na-adị na ya a ga-ayọ ha biko gbanyụsịa na ihe niile maka na o mebie ọ ga-anọtetụkwa aka tupu a na-edozi ya ego ka a na-atụfu. Kedu maka nke bụ gas ịma na ọ nọzi ka gas ka onye ọbụla ji esi nri ugbu a ụmụaka ahụ makwa na enwele ndị topụtara isikwa nri ma ọ bụ ịga mete ndị a na-etocha ogologo aji ya bekee na-akpọ ha noodles a na-eri a na-eme ngwa ngwa ụfọdụ etopụtala isi adam nwaanyị etopụtala isie mana obi na-amafu m mgbe ọbụla asị ya ga-agbanye ọkụ mkpa ọkụ nke a na-akpọ gas ị gaghị ịmaghị ma ya nke ọma ọkwa m nwere ihe ndị igotere ọfụrụ n'ụlọ ha ma bụrụ ka esi eme ịkpọkọta ha kụziere ha ka esi eme maka ị na-asị na ha anaghị aga ebe ahụ ha na-agabachakwa ịnọhụ ya aga hapịa ka nke mara ka ọ dị hapịa ka nke mara ka ọ dị mara ka ma na ịkụziri ha na ịpịkwa aka ebe a nekwa ihe ọ ga-ewetere gị eburu ya n'uche ọkụ ya ọ ga-enyekwa aka nke m amaghị ka m ga-esi eme bụ nke ịhapụ ihe niile ma nkucha latrik nke a na-akpọ fan ma AC air conditioner ọkwa nsị gị ịpụta n'ụlọ ibe o nwere ime ụlọ ị ga-aba onwe onye nọ n'ime kemgbe awa abụọ ọ na-eku ụwa unu makwana ihe a wee ego sọsọ na-ewere ọkụ ka ọ ga-akwụsị ọgwụla m ewere ọkụ sọsọ ịdị na-efe kedu kwanụ maka ụmụaka ndị ọ ga-awụ ha bịa ha pịa ya ka ha ga-esi pịa ya ọ gaghị na-efegharịzi ọ gaghị na-aga emegharị onye sọsọ ebe ahụ steshọn ya ofe ebe ahụ ka ọ bụ aha na-ahụ ọfụma ịgwa hụ na ihe eji na-emegharị ahụ ka ọ ga-awụ hapụ ikpochi ha ka ọ hapụ ibunye ha ụkwara ma ọ kpochie ihe mana ụmụ ọnọdụ ha ga-anọ na-arọ ma ọ na-eme ihe ọ ga ma ọ nwekere si mee ihe daa ọ nọsọsị ya nọ ebe ahụ na-efe sọsọ gị nwa naghị emegharị efegharị na ọ ga-ebutere gị ọrịa ma ọ nwere ike igbu onye ahụ ka ha buru ya n'uche maka na uche ha wụ na ọ na-atọ ha ụtọ ọ na-efe ha ọfụma sọsọ ihe ha ma ọ ụmụaka mmiri kwanụ nne mmiri si gị gịnị ya hụrụ nke ugbu a onye ọbụla na-atọzi nke a na-akpọ taịl n'ụlọ ọ bụkwaghị mgbe mbụ a na-enwe sọ naanị simenti ma ọ bụ kapet ka bụzi taịl na-amị amị mmiri ịkwasa anwe na onye nwere ike ịnọ n'ụlọ ka ya gbaa mbọ na-ehicha ndị ofu akwa ihe ị na-ekwu chetara m o nwere obere nwa na ọ wụrụ mmiri n'ala gaa mmiri ha mịa ya daa antị ya yi na-edachi iti ihe ọsị antị biko etikwana ihe na ebe dara ada na afụ ya ụfụ antị ya sị ka onye nwụkwa na mmiri ahụ n'ala ọ bụrụ na ya ma nwụkwara mmiri ọ ka mafekwa ya nakwa m ihe ọ na-eme kọma ga-efiche agwa ụmụaka ụmụaka na ngana mgbe ụfọdụ
ya na iwesti ihe mmebisi ịgwa ha na ha gbanyụsị ọkụ maka na ahapịa na ọ ga-eme ka unu na-akwụ nnukwu ụgwọ ka unu fụtacha ego beteta ego ọ ga-eji gotere ihe aramara na ihe na-atọ ha ụtọ ikwere ha na uche ha dị na ya ifukwa na ime n'ihe anyị na-ekwe nkwa ọ dị ka iji ụmụaka na sikiwan iji ha na sikiwan maka ahụrụ m na nkwa ị ga-emezi ya ịgwa ha na ihe a ma ego ị ga-eji gotere ihe a ga-eji dị mma na ihe ga-eji leta ha ewerezi ya na-akwụsị ọsọ ụgwọ ka ya adị ọ dị mma ha sị gị mba nne m ọ dịrọ mma ka anyị na-ebete ya ego ha ekwete akwụkwa ka ihe isi gaa ihe batakwa ya ka isi efugonu na obere ego ka anyị kwụrụ n'ọnwa ka anyị ka jikotere n'ihe obi ka ọ na-eme ha ọ dị mma ụmụaka unu anụla na ya ndị nne na nna unu anụkwala ya ndị nkịtị nọ ndị ụmụnne na ụmụnna unu anụchala ndụmọdụ niile anyị nyere ọ na-adị m ka ebe a ka anyị ga-awụsazi ọwa na nke izu ụka na ndụmọdụ bara nnukwu uru n'oge ezumike ana m asị biko ngwa unu lee anya unu ga-ahụcha ma akara ekwentị ma akara nke a na-akpọ Instagram ma ọ bụ igwe nzirịta ozi ọbụla ịchọọ ka anyị na gị nọrịa ma ọ bụ na ị nwere ajụjụ ma ọ bụ ihe ọbụla ị nwere www.isimbido.tv ọ bụ ya bụ igwe nzirịta ozi nke ụlọ mgbasa ozi a Isimbido telivishọn biko onwe ahịa ị nwere na-ekweghị aga ọ dị mkpa na ị mere ọsịsọ wetara anyị ya n'ụlọ ọrụ mgbasa ozi a dị Isimbido TV ka anyị mee gịnị ka anyị repụrụ gị ya na-egbughị oge ọ dị mma aha m bụ Chidiebere Ụgbaja nne nwere okwu ikpeazụ ị nwere ịgwa ndị na-ele anyị ugbu a ha nwere ike gwa nụ biko ezinụlọ ọbụla jisi ike kpọrọta ụmụaka gosi ha ụmụnne ha ọ dị mkpa ka ezinụlọ na-adị n'udo ka ịhụnanya na-abụ ya ka ha mara na ndị a ụmụnne ha n'oge ezumike ọ dị oke mkpa nwa ụwa nụdọris na-asị na gịnị ọdụ ụbọchị nta ka anyị chọọ na were nchi ka ahụ bụ nke mere eme n'ihi na ndụ mmiri ndụ azụ mmiri atala na-aza nwa